You're welcome, Beyonce. Thank you. Why you're not more? Why you? Hey, Wait. I'm gonna be Joe. No. They are no. I'm a man pretend there. But back in Louisiana, how would they him now? Him now, all quicker. I got the markham. I'll be a markham. So bad. And then I let him get me. No, go ahead. Gani who could hear the market. Asam sa asam sa Boy, young can go home and be getting my baby. Jumbo, oh, him so quan asam sa so by him no happen to need Joe Cowboy. May I can give a video, no? In a video got cram. I got cram. Okay. Honey, and one. La maman, I don't see Jesus, la maman, Shama Gabriel. I said, the man, I don't see Jesus, la man, Shama Gabriel. I could say that like a video. Beyonce. It or China March. I hear Graslo wall like a baby and him. I'm well gone. I'm pitting on care. Bah. I would do taco consortium there. Oh, walk a question. Big wine or gallo, big gaiola. I would do wine now, big and walk collar. Not the other way around. Oh, but meanwhile, I better walk. Oh, I'm Sako said that you to me. Malo wawalanya mepeshanya epe. Mama hejeje hanara mora. Umu wanyi furuvu umu nwoke mekwene nte. Ele kwele no manya iwo orakalo Chineke. Mi na onwe m wokwa orakalo Chineke. Mi lo tojiri maga. And nwunye go nwanyi wo onye beba nara mora nara mu jezim na akwa. Alala wando na Louisiana. Nana mu jezi henko bi gbo mama enwere tige ja woro mo 50 cent. Me like the 50 cent to go roll le wani. Le wani bagara o mege ko nyara igeta wo le wani. Asi ga nana m 2 pack go nana m 2 pack o henko ke he wo 2 pack na je keke. Ya wo Beyonce. The B to the T easy. Where's to pack? Go back home. Yes. I trump you and go. Yeah, Chineke naka. Give your life to Christ. He is your final bus stop. Ginye Chineke ndoge. Ihe niile ndị ọzọ gbasara gị. Ya jaka take you back. You know, Christ is the way, the truth, and the life. I'm sorry, joke na ndụ. Mana egwurele na m ilege manya na uwe mi. Nna manya kwuru otegwele nwere ndụ mote. Igo onye nwe m n'aka. Ya ejide m ndụ mote n'aka ya.
jide ya ka mkpa anwụrụ sị nna m ka m wụọra gị mkpa anwụrụ nna m ịkọla kpakpakpakpakpakpa kakwa nge mma mana ụdịnye nkwu m iji ebịa kpakpakpakpa ga-akala nkụ kelewe gbadezuo were ndụ gị nye ya Kraịst n'aka. Edi ha kuna ogu magala no nko ofisi ude esi nta mmiri. Na kum go yo ha kuna na na mbe. Au hey ka gị na me ga nuku. Ide ku woka. Amina tuku. Amina tuku na ku woku. Si no furu n'anya. Ya. Kam kola ga. Ogu magana si no hunu ga n'anya. Ni guzuro n'eke. Makwasan katara si na ganya. Inwedi ihe na ntuko. N'ụmụ kreda niile nọ n'ụwa niile ya wụrụ onye dibịa. Ogu magana si hunu ga n'anya. Enwedu ihu na ndụ gogo na onye dibịa megalọ onye dibịa ịhụrụ otu ahụ ajọ ọgwụ bụ onye ka gị na ya guzo gị tụọ ọgwụ ụgwọ maka kamelion ihe na-ego emegbuola m lekwa anya ka m gwa gị taa wụrụkwa izizi wụrụ ikpeazụ m ga-emega hụ gị na nwa okorobịa wa kedu ihe jikọrọ ihe na ọchịchịrị ele ihe jikọrọ alaeze Chineke na alaeze ekwensu ọ bụ ka m na-adụ. Broda, onwekwu ejikọ mụ na ya. Onwekwu mụ na ya na-emebe ajọ ihe. Onweghị ihe ka na na-emebe ajọ ihe. Mana ị ga-esi n'ikute ụtaba baa gị eme ahịa. Ebe ọ gwara gị na ọ hụrụ gị n'anya ị ga-elipụ ọsọ bụrụ ọbụna Jizọs na-awụ onwe gị n'ahụ. Ya gwa gị na ọ hụrụ gị n'anya. Gị nụrụ ngwa alachi. A na-agba gị titi gị na-achị. Ụgbọala na-agba gị. Lekwa anya ka m gwa gị. Elulu m n'obodo m ka m bịa napụta obodo anyị. Abịaghị m nke a ka anyị na-anya dibịa bịa rịrịawa aka. Kpachinakwa anya gị. O nwere ike bụ ihe awụ ụzọ ọ ga-esi ọ chọrọ ọ ga-esi abata n'ezinụlọ bịa fọgbu kọlịa m nke ọfọgbu fere m. Gị nọ nga na-akọrọ m cook and book stone. Ndị hụpụ ọhụrụ m aga m eme ka obi ọma na-akpa m. Gị nụrụ ọga na-akpatụ m iwe mgbe niile na-akpatụ m iwe mgbe niile. Gị na-akpatụ m iwe mgbe niile na-akpatụ m iwe mgbe niile. Ị na-echefuru m ihe m chefuru echefu. Ọwụlụkwa ihe ọjọọ ka m mere na mụ na agụgụ ụmụdo. Ọmụnachi gbata nwaanyị abụọ. Gbakwala ekwensụ ọzọ, gbakwala ekwensụ ọzọ. Ichie, abụrụ maka ya ka njibịa ife njibịa dị iche. Ọ dịkwa mma. Ọ maka nwa nwanne ya nwoke nwụrụ anwụ Amara. Gịnị mere Amara? Afọ m Amara n'anya. Achọrọ m ka ọ bụrụ nwunye m nketa nke echi. Ọ ihe ọma ka ọ ihe ọma. Obi juru m aṅụrị na onye dịka Ogumagala ga-abịa n'ezinụlọ anyị bụ ego ọgụ. Ọ ihe aṅụrị nye m mana ka njikere gị na enwekọ ka ị siri kpa nkata kere ihe o kwuru. Mụrụ ya akpago nkata ugboro ọ sị na ndị ya mma. Okwu abụọ. Maka na a sị na ofe dị mma nni dị mma ịkwọzi aka bụ igbu oge. Ya na mma bịa naba. Nsogbu adịghị. Aga m akpọkwa ya bụ nwatakịrị gwa ya okwu. Gwakwuo ka o kwetekwuo mọ.
ọkwezie o kwesịrị m ga-eme ka ị mara udo dị nsogbu adịrọ ịrụrụ ya ndị mmụọ asị na ojide onye mmadụ nke onye dị aka na ya ise esi na anyị ga-adị mma ọganiru nke ya bụ orimiri ara ata ise asị na ọbịa ije nwụna ọ n'iru ka a na-akpọ oke enwe ọkwa nne ndị na-eji ka ndị sọ wee sị na adịsị na m ga-adị mma ọganiru dịkwa ka oke ara ata dogo egwu magara diketa ya agaba egwu magara diketa ya ko ya na abati ka na abaji eludu dị ụka ihuru ihu ibranga na-ekwudu eludu ụka ihuru ihu ibranga bịa na abụsịsị asọ mmiri si na ezimosi nlatụkọ m na ogo maka na bịara n'ụlọ go bịa kọọla go nọnsensị nọ nga na-ekwu the only thing ị ga-emere nwa nwanne gị nwoke wo gị sikwota ahụ o siri bịa gwa gị ya si nga ahụ otu ekwerekwere bịara nga abịa bịa kọrọ m si bịa ịkọtu kedu ihe jikọrọ ọchịchịrị na ihe ọchịchịrị na ihe enwede mmekọ ọ na-awụ m na-ahụgụ mgbe m chekwa na ị nwere akọ na uche mana okwu ikwuru nga ugbo egosila m na enwede ihe nọ ụzọ mechie gị ọnụ a sị gị mechie ọnụ gee ntị ka m gwa gị ọnwụ na ịmarụ ogumagala anaghị achọ amara n'ike dịka o si kpọkọ ụmụ nwaanyị ndị ọzọ no ọ chọrọ ịlụ ya gbaa nkwụ ya dịka omenala baisi wee dị omenala gbakwa ọkụ omenala gbakwa ọkụ echọrọ ụlọ ya gbaa nkwụ gbaa ngwọ mee nke ọzọ dịka omenala gị siri dị omenala ọwa omenala na-emele elu ka omenala na-emenala ekwere m onye ahụ ele ihe ọma ga-esi n'ime ogumagala apụta mmadụ ọgụ mụ na ga abụọ nọ nga ama na ọwụ mkpọ ogumagala mere nne na nna m jiri dị ọdị ndụ taa ise m ogumagala ga ahụwo mpa ya gburu mma m gbuo mpa m ọ bụ onye ị na-achọ ka m gaa gụọ ọgụ ka mụ na ya bụrụ ọgọ ụkọ ahụrụ m n'inwe dị ezigbo obi na ezinụlọ ana m akpọbogo nwanne anyị mana ugbo igosila m na iwe onye ire anyị ụzọ ndụ ọ bụrụ otu isi chie ya gee ntị ọ bụ eziokwu na ihe ị na-ekwu bụ eziokwu mana o nwere ofu ihe m chọrọ ime ka ị ghọta gee ntị in case ọnwụ na ịmarụ mana amara na onye ọbụla ogumagala agụrụ ọgọ na ezinụlọ ya n'obodo anyị a ga-ebuli ihe elu ndị a ga na-enwe obi aṅụrị ndị mmadụ ga na-akpanyere ha uko dịka omenala si wee dị n'ihi na ogumagala bụ odogwu ama ama a na-achọghị m ka odogwu a si n'ezinụlọ pụọ dakpụrụ ndị ọzọ ebe a ka m chọrọ ilekwasị anya hapụ ndị nwụrụ anwụ nwụrụ yes ka anyị kwuo maka ndị dị ndụ Jizọs nwa David ahịa ọtụrụ ọzọ aga odogwu na-epe mpe alụsị agba ọkpa epe ogumagala maka tabakwa odogwu gafee n'ezinụlọ ihe nọ na-emekwedego n'ọnụ nkwado ihe ịnọ nga ama atụkpasị ọnụ na-ekwu ọkụ nwere nwa nwaanyị nọ gị na-eme ihe ị ga-eme bụ ị ga-aga kpọtara ya chizaba nwa gị ebe ị na-achọdụ ka odogwu gafere ka odogwu ahụ bịazie gị ọgọ ya bụrụ ọgọgọ bụrụ di nwa gị nwaanyị ebe na-enweghị ihere n'anya gị anyị bụ ndị ụka ogumagala bụ onye amaala ịhụ na enweghị ihe dịkọrọ ihe na ọchịchịrị ụsọtụ mechie gị ọnụ gịnị nwe nweghị ejikọ ihe na ọchịchịrị kedu onye nwe ihe ekere nwe ọchịchịrị gee ntị ka m gwa gị enwe mgbe ogumagala si chọrọ ịlụ nwa m nwaanyị Chizoba yes amara ka ọ chọrọ ịlụ and ebe ọ chọrọ ịlụ amara onwe ihe ga-eme ka ogumagala ịlụ amara agwachara m gị ya ọwụdogo bụ onye pụrụ ikwu okwu ya bịa na mmezu ọ gwụla sọ Chineke bụ onye gwu ihe o kwuru bụ ihe ga-eme onwedị ihe ikwuru ga-eme nga maka na ọwụdogo bụ nna m ọmụnwa wee ọpara ezinụlọ ka m ga-ekwu ihe ga-eme elee ebe ị bụ food flas n'abalị Anụ m aga ife ogumagala. Ị na-aga ihe ogwugo onye? Ogumagala. Ị na-aga ihe ogwugo agala? Ihe nọ n'ọkwa gị n'anya. Amarachi ihe nọ n'ọkwa gị n'anya. Ị
ga-aga ihu ogwu gị aga ụmụ okorobịa niile nọ n'ala na-enweghị onye ego na ya kwesịrị ịdị na mkpa ya wuru ogwu gị aga otukele nwoke ma na ọnwụ ya wuo onye jidere obodo nụ ke ha agba agaghị n'iru dịkala na-egbusi nwoke egbusi nwaanyị dị gaga wuru onwe gị hotore elu uru ọ ga-abara gị na iwerela ahụ ezinụlọ na ụgwọ ya na ụrụ Amarachukwu maazị ọgụ Amarachi maazị ọgụ elu uru ọ ga-abara gị na iwetara aha ezinụlọ anyị gwọ ya na pọtọpọtọ ọ bụrụ ọgwụ ka o ziri jide gị ama m na ọwụlọ anya gị ka iji eme Jehova onye m na-ekpere ka napụtarịrị gị jụdala onwe gị ajụjụ ọ bụrụ na ogwu m aga na mega emeka lụọ ọgụ echi aga m apụta m na onye we ọgọ m nwoke a na-agba mgba saa ya m saa ya ị na-ekwu eziokwu mana afọ na ogwu m aga na n'anya mesi ọnụ gị enwe mba achọrọ ka gị ele ihe ma gbasara ịhụnanya ịchọrọ ịhụnanya nwa ordinary I love you and you love me ọ bụ ya wee ịhụnanya ị na-echekwa gbasara maka ọganihu ị na-echekwa gbasara maka ihe nke dị n'ihu ị na-echekwa echiche ahụrụ m ya n'anya ndị enyi gị niile ndị ụmụ agbọghọbịa ndị agụ na ha nọ na siti si n'oge ugbu a lụọ rute n'obodo nụ sịgobịa gosi ihe onye wu di gị gị duru ha gawa n'ukwu alụsị gatọrọ ha alụsị aka sị ha that is my husband ụmụ agbọghọbịa ibe gị ụwa ha kpụrụ di ha pụta ha dị proud sị this is my husband kedu ihe ga-aga n'ukwu alụsị esi ha nwoke na that is my husband are you not ashamed of yourself ihe nọ n'ọkwa gị n'anya Amarachukwu ihe nọ n'ọkwa gị n'anya ihe nọ n'ọkwa gị n'anya like us. Boda, kan je bini? Boda ini baru come on. Usakosa di kan hajan ni ba. Dogo gu ma gana di ketayata. Dogo na banti kana baji. Ommo. Nem chelu. Chelu. Sokoso. Sokoso. Ọkùnrin ụzọ nwere onye ọ na-eche. Ọdụ kedu iwe ọ bụ? Ka ị na-asị m cheru ogwu magana ka ife ọ karị gị mana ị gachakwuru ndị oyi gị nwaanyị a gee m ntị ka m gwa gị I'm a jealous lover. Ọ bụrụ na ị chọọ ka o nwee anything ga-ejikọ mụ na gị ị ga-agba mbọ chịpụsịa ụmụ agbọghọ a juru ebe a ị na-anụ ya ọ bụrụ na ị meri ya lozo anything about me. Nwayọ butuo nne m atụwekwa n'ihe dị n'akwa onye nwe akwa agbara ọtọ maka n'ihe niile taa n'anyasị ọ bụrụ anwụ butuo maka na achọrọ m ka mmiri baa na afụmnanya m na ya mba mekwa ọ ga-adị ntị njọ na nwaanyị na-aza okeke nsogbu adịrọ anụgo m efe ikwu nne m gee m ntị aga m abịa naba mana ọ bụrụ na ị chọọ ka ịfụ m ọzọ ị ga-agba mbọ chịpụsịa ihe anyị chịkọsịla ebe a otu isikwu ya ka ọ dị nsogbu adịrọ faya ana ọgịnịdị onye ka a na-agwọrọ abacha ogumagana Chineke ịmakwa n'ife ka isi kesie na itiri anụ itiri ose itiri ya ife niile mana ọ kacha atọ ụtọ afịa nwekwa advert mana ọ kacha ele hey mgbodige dogo ogwu ma ga na di ketayata agaba na banti kana baji na-ege ntị nke ikpeazụ a bụ agbasi ekuru nwa na ife na-ekwu nya onye ọbụla baa n'ime ụlọ unu ruo na asape savana unu ya maka ewelusie nya na-ejeburu akpa unu onye ọdụ be nne na nna ya unu egbuo m amfụ ume nji agwa ndị mmụọ okwu na ome ka eji afụ ọkụ ngwa ogwu ma ga na di ketayata unu egbuo onwe obi ya sị m efe na odumodu ihe emere m ife odumodu ya emere m
ọ na mara efe odumodu arụ aka emekwana iwe niile a kedu onye aka enye m asị mụ na kata ma nwaanyị ya ama mmọnwụ kata ma nwaanyị ya ama mmọnwụ ka obodo amụlọ bụ ụlọ obi amali mmọnwụ ka mmanwụ ya na-aga ọkwa kata ka nwoke na-eje nne n'ife akata ka nwoke na-eje nne n'ife oke nkịta eji chụ aja na aja agụ ude n'elu ire aja onye chụrụ aja wee nabazia ọmmọnwụ eke mmọnwụ anyị na-eli anụ mmadụ akata ka nwoke fụlụ gbaba ọfịa ka nwaanyị fụlụ kwuchie ụzọ akata ka nwoke fụlụ gbaba ọfịa ka nwaanyị fụlụ kwuchie ụzọ alụ emo mụ n'ụtụ mkpala nwanne m na mma nwaanyị na-eti ile ọhụrụ na nkịtị nne m anekwe nwa jede ezi oyi nne m anekwe nwa jede ezi na mmanwụ oge ha na-aja olu oyi igbe gbuo mụ na mmanwụ ekokwane m n'odolo kedu ife ịbịa ime emekwela ka mmadụ ihe m jiri maka ya bịa maka na ọ ga ime nke ahụ ọ ga-egwe m iwe na mkpụrụ obi agakwala ebulite ndụ ka mmadụ ihe m jiri maka ya wee bịa ogwumaga na hapụrụ m nwanne m nwaanyị ogwumaga na hapụrụ m Amarachukwu nwanne m nwaanyị aka ọwụdụ ukogo o nwere ihe eji kọrọ ihe na ọchịchịrị hapụrụ m nwanne m nwaanyị egodo ala ya godokwa na ala ya ọkwe na anụ ihe a m na-agwa gị ugbu a ntị afụ m nwanne nwaanyị n'anya nwanne nwaanyị fụkwara n'anya ọkwa maka ịfụnanya maka ọ bụrụ na ọ bụrụ maka ịfụnanya ntụba gị ime amụ amụ ege ntị ọmụma ogwumaga na mkpọmkpọ nwa akụkọ ite onye ozuru ụzọ nwe ya n'onu ife ọbụla nsị na nchọ ọ nwụrụ ya na-agbaghị ogwu m agbagha etugbuola onwe gị na-achị ogwumaga ugbu a ka m matara na iwu onye na-atụ achị ị na-eghe achị eghe ya daa chaa nwanne m nwaanyị agada alụ ekwela ka m gaara gị ekpere o maka na otu o siri edo m n'obi mgbe ikpere m na-abụ n'ala kpee ekpere n'isi gị egidekwa ala eke ya o ọ na-abụ ihe ọbụla ị chọrọ gị nweta ya mana kwe hụrụ nke nwanne m nwaanyị egodacha ya nweta ya maka na ọwụda okike gị ọ bụ Chineke nwe ya nwawe onye pụrụ ịchọ ihe ọbụla ọ chọrọ ya nweta ya wepala okoko buru ọgwụkwa ntụsi n'ihe o wepụ aka ebe nwunye m nwaanyị nọ eche m onwe ife iji maka ya bịa ọ bụrụ ma nke a maka onye anyụ arụ n'anya n'azụ si na nke a gaa ọ kwefuru ije m na nwanne nwaanyị Amara nke ahụ agago si ebe a pụọ maka odumodu akụchie ego onu nke fọrọ afọ sakụsali ogwu maka na ọjọ anụ sakụsali ogwu maka na ọjọ anụ ọ bịala ebe onye abịa gbukwe nne ya dogwu ogwu maka na dikete ya ete agaba ogwu maka na dikete ya ete onye a na-aba ntị ka na-aba ji mmọnwụ ogwu maka na asị mụ na kata ma nwaanyị ya ma mmọnwụ kata ma nwaanyị ya ma mmọnwụ ka obodo amụlọ fụlụ ubi amalụ mmọnwụ ka mmọnwụ na-aba mmanwụ ahụ ga-amagbu gị ị ga-amagbu onwe gị na mmanwụ ọkwadị mkpa ndụ ha ka gị na ịpụtara ụwa bịa ịma mmanwụ n'ime ọhịa agụ bi n'ọhịa ga-atagbu ogo hapụrụ ụnụ m nwanne m nwaanyị aka o unu na-amakwa mmanwụ ọ na-ama unu hapụrụ ụnụ m nwanne m nwaanyị aka maka na mmege emege bịa nga ọzọ ote m si bịa ụzụ ka ote m ga-eji abịa ọzọ ote m si bịa nga ụzụ ka ote m ga-eji abịa ọzọ ekwukwere m ụba kwuo ya hụ ha onye makwa ihe mmadụ o ji ya hapụkwanụ nwanne m nwaanyị a sị na ofe ka a mara mmọnwụ amara na nnukwu ọlụ n'isi gere akịrịka ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.